Otu ahụ jikọrọ ndị bishọp n'ụka Pentecostal n'ala anya bụ Nigeria ngalaba ha nke Anambra steeti apụtago ihe wee na-ekpupụrụ aka na-achị steeti a bụ ọkammụta Chukwuma Soludo okpu maka ezi ọrụ o ji na steeti a, ọkasị ọrụ okporo ụzọ ọ na-arụ aghara yana ezi mgbanwe o ji na ngalaba agụmakwụkwọ nakwa ngalaba ahụike. Ndị otu a kwuputere nke a ka a nwesịrị nzukọ ha na-achịkọba kwa afọ ọbụla n'Awka bụ isi obodo Anambra steeti. Ka Maka Okoye kọtapụrụ gị akụkọ a. President Archbishop Augustine Nwodika kwupụtara ya n'aha ndị ọzọ siri na ọnọdụ enweghị nchekwa bụ nke wetuziri ewetu na Anambra steeti n'ihi na a na-enwezi udo na ọganiru ebe a na-ewetezi ọnọdụ gọọmenti na ọrụ ụzọ ndị mmadụ. Dabụ ndị bishọp rụpụtara aka na ha na-ahụ na a na-enwe mmekọrịta n'etiti ha na ndị na-achị achị n'ihi na ha bụ ndị mere nke a na mgbe ọchịchị ndị ọzọ gabigasịrị, ma sikwazịa na ha ga-ahụzi na ha chọrọ ka ha nwee ya bụ mmekọrịta na gọọmenti nke nọ ugbu a. Ha kenere Chineke maka ịdị mma ya na ọgbakọ ha mere nke isiokwu ya gbadoro ụkwụ bụrụ ikuku mgbanwe, ma kpọzie ndị niile na-eso ụzọ Kraịst ka ha rapụsịzie ntamu obi inu na nkewa ma gbakọta ọnụ ma lụọ ọrụ dịka ntụziaka nke Kraịst si wee dị, ya bụ izisa ozi ọma na mba niile. Ndị otu ahụ gara n'iru ma yọọ ndị mmadụ dum ka ha bụrụ ndị nke na-anọgide na irube isi, ma sikwazịa na ha ga-abagide ekpere ha na-ekpe ka wee nwee uto na ọchịchị gọvanọ Soludo na Anambra steeti. Mgbe ọ na-etinyezi ọnụ n'okwu ka onye steeti chairman Pentecostal Fellowship nke Nigeria bụ Bishop Moses Ezedebego kwararịrị maka ọnọdụ nchekwa nke South East, ma sikwazịa na ndị federal gọọmenti bụ ndị nke agwabeghị onwe ha eziokwu gbasara ndị Igbo, sizie na ọ dị oke mkpa ka emekwa ndị Igbo ka emere ibe ha. Bishọp Ezedebego yọkwaziri ndị ntorobịa ka ha rapụ tigbuo ma zogbuo ebe ọ na-ayọzi ndị gọvanọ niile nọ na South East ka ha ṅomiri gọvanọ Chukwuma Soludo na ka o si achịkọta Anambra steeti n'ihe gbasara ọnọdụ nchekwa, ka ebe niile bụrụzikwa ebe ndị mmadụ ga na-abịa na-arụ ọrụ ma na-ebute ngwaahịa dị iche iche. Abụ m Amaka Okoye maka akụkọ ụwa ABS.